Ọ bụrụ na ọ na-abụ ị na-aga n'ụzọ, ọ dịghị ka ya sị na o nwere onye na-agwa gị okwu n'azụ, maọbụ na e nwere ndị na-ekwu okwu si gị n'azụ na-abịa. Achọrọ nke ịmalụ na o nwere ife na-eme gị, maka na mgbe ncha ọtụtụ n'ime ụmụnne anyị ụdị ife a na-eme. Ụfọdụ na-eche na e nwere ife na-eme ha, ụfọdụ ndị nọ ha ọdụ nso na-aghọtaghọ ife nya bụ ife pụtara agwabago ha na afa nwere ọya isi. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ijekwa ụlọ ọgwụ, a ga-achọ otu afa maọbụ afa dị iche iche kpọọ ya, gwa gị nọọ ife ị na-aya. Mana gekwa ntị, nke a apụtaghọkwa na onye ọbụla na-aya ọya isi ama ndị na-afụ ụdị ife ahụ. Mba, ọ bụrụkwa ụdị a ka anyị na-ekwu okwu ya. Nke anyị na-ekwu bụ na ọ bụrụ na ị ma na isi zuru gị oke, ya ụbụrụ gị zuru oke n'ime mmụọ na eziokwu, ụbụrụ gị zuru oke, ịma n'ime mmụọ na eziokwu na uche gị zuru oke, na o nwere ife na-eme gị. Mana ọ na-abụ ị na-aga ije maọbụ ịnọrụ sọọsọ gị, ọ dịghị ka ya sị na e nwere ndị na-ekwu okwu si gị n'azụ na-abịa, maọbụ ọ dịghị ka ya sị na o nwere onye na-agwa gị okwu n'azụ. Mara amalụ na o nwere ife na-eme gị, na nke a bụrụ nke ọya isi na-eme. Nke a bụ ife si n'akara isi iji wee bịa ụwa. Nke a bụ ife so n'anya bụ akara iji bịa ụwa. Ọtụtụ mgbe ụfọdụ n'ime ụmụnne anyị ka ọ na-abụ ọ bụrụ na fa nọrọ, ọ dịghị ka ya sị na e nwere onye gafere ha n'ihu, maọbụ onye si ha n'akụkụ gafee, maọbụ ha na-aghọta na o nwere onye bịara nọnye elu ha ebe ahụ ha nọ, mana ha ya ha fụ onye ahụ anya. Mara ya amalụ na nke a so n'ife iji bịa ụwa. Ọ bụkwasị ife iji bịa ụwa. Oge ncha, oge ụfọdụ ọ na-abụkwa mmụọ so gị wee bịa ụwa, unu gbachi nkịtị na-enye nsogbu, maọbụ mmụọ na-agba ụmụna dị ka unu kaba ahụ jụọ ese. Mara ife anyị emerụ nya bụ ife ka nya bụ ife wee mee gịnị, wee jụọ oyi. Chetakwa na m ekwugo ụzọ ife ịtọ nya bụ ife pụtara. Chetakwa na mgbe anyị bidoro na anyị kwuru na nke abụọkwa nke ọya isi na-eme, na ọ bụrụ na ị ma na eziokwu na ọya isi anaghị eme gị, na ahụ zuru gị oke, iweru na-afụ ụdị ife a n'ime ndụ gị. Kedu ife dị ife ahụ ị ga na-afụ n'ime ndụ gị? Ọ bụrụ na ị na-abụ ịnọkata ịnụ ka mmadụ si n'azụ na-ekwu okwu na-abịakwute gị nso, ma ọ dịghị ka ya sị na mmadụ si n'azụ na-agwa gị okwu. Ma ọ bụ nke ịbụọ, ọ bụrụ na ọ na-abịa ịnọrọ, ọ dịghị ka ya sị na o nwere onye gaferu n'akụkụ gị, n'ihu gị, maọbụ n'azụ gị, maọbụ ọ dịghị ka ya sị na mmadụ bịa nọnye elu gị na ndị ọzọ dị iche iche wee dịrị. Anyị wee sị na ife na-ebute nya bụ ife buru ibu. Anyị ga-enenye anya n'ụzọ ife maọbụ ịbụọ maọbụ ịtọ na-ebute ya, ndị ọzọ adịba mbọsị ọzọ anyị ekwutọpụ ndị fọrọ afọ. Nke mbụ, enwere ike ọ bụrụ mmụọ gị na-eso bịa ụwa, ife si n'akara iji wee bịa ụwa. Ọ bụrụ na ị nwere mmụọ agwamokwu. Kedu ife bụ mmụọ agwamokwu? Ife bụ na ọ bụrụ na ezie gị, na aga na-ezi gị ozi, ị na-ezi ndị mmadụ. Otu ụzọ n'ụzọ ya bụ ife si amalite. Ọzọ dịka nwanne ya bụ nke ịbụọ na-ebute ya bụ ife. Ọ bụrụ na e nwere mmụọ na-agbata ụmụna dị na be ụnụ. Kedu ife na-ebute ya bụ mmụọ na-agbata ụmụna dị? Ikekwa ọ bụrụ ka m ghara ikwu nke ụmụna dị agaba n'ihu. Nke ịtọ, ọ bụrụ na e nwere mmụọ na-achọ ka ụnụ mara ya, mmụọ unu mebiri na mgbe gara aga, na-achọ ka ụnụ mara ya, mmụọ unu ji wee biri ngwuru n'oge gara aga, mmụọ ndị gboo ji wee zọta ngwuru. Ya bụ ife o nwere ike ọ bụrụ nọọ ngị nwa, maka na onye ọbụla bịara ụwa were akara ya. Enwere ike ọ bụrụ nọọ ngị nwa bụ onye mmụọ ahụ nwere ike ịgwa nwa okwu. Enwere ike ọ bụrụ nọọ ngị nwa bụ onye mmụọ ahụ nwere ike igosiwa onwe ya. Ma ọ bụrụ na imetọbụghị nsọ ahụ gị na chi gị ji wee bịa ụwa, maka na onye ọbụla bịara ụwa nwere nsọ o kwesịrị ị na-asọ. Ọnya kpatara o ji dịka ya sị n'ime ndụ gị mgbe ipe mpe, ọ dịghị ka ya sị nọ na bụ iche ha kwa ife. Enwere ife ahụ chi gị ji wee gozi gị, na bụ na ife si elu gị ike iche ya n'ime obi gị ọpụta ife. Ngwa ngwa imetọwala onwe gị, ibiwelu ndị do aṅa ịchọbazie ya bụ ife yara afịa. Ọ bụrụ na nke a bụ izi na-esonye anyị n'aka atụtụ ozi a, pịnye aka n'akara ife ya ma zonye anya okwu na ngalaba okwu ka anyị gabakwa n'ihu. Ọ bụrụ na ụdị ife a na-eme gị, maka na mgbe nche ọtụtụ n'ime anyị echee na nọọ ife gbasara ọya isi na-eme ha. Ọtụtụ n'ime anyị echee na ala agbabago ha. Ọtụtụ n'ime anyị echego na o nweghị ife dị iche iche na-eme n'ime ndụ ha. Achọrọ ka m gwa gị na o nwere ife na-eme gị. Kaba ahụ jụọ ese, malụ mmụọ dị ife ahụ, malụ nọ ezigbo mmụọ nke ị ga-eme ndozi, nọ ajọ mmụọ nke ị ga-eme gịnị, nke ị ga-edupu ka ị wee nwee udo nke mkpụrụ obi. Echefukwana na enweghị ife karịrị na ndụ a karịa mmadụ ịgwa onwe ya eziokwu na inwe udo nke mkpụrụ obi. Ejizina ike amabanye n'ife. Mgbe ọbụla ịfụrụ ụdị ife, akaba ahụ
jụọ ese. Ama m na ụfọdụ n'ime anyị ga-asị onye ka anyị ajụ, nye aka jụọ. Ị nwere ike ịjụọ nke mbụ ọ gacha n'ahụghị, ịjụọ nke ịbụọ ọ gacha n'ahụghị, ị nwere ike ịbịa na nke ịtọ ị nweta ezigbo mmadụ ga-agbaziri gị ụzọ ka ọ ha ma otu a n'ọnụ. Ada ndị gboo bụ afa m. Nyere m aka tụsa ozi a, pinye aka na akara ịfụnanya, zonye ụkwụ na ngalaba okwu nke kacha nke, sonyere m okwu na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ ekwu ka onye ọzọ ga-afụ o wee baara ya uru. Echefula na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo na asụsụ Igbo na mmekọrịta ahụ na nwanne. Ndewonu, ka emesịa.